ụmụaka ibe m ka anyị gụọ akwụkwọ. Afọ akwụkwọ m bụ kedu? O si n'aka Cheta Igbo. Ka anyị gụọ ya. Ndewo. Ndewo. Kedu? Aha m bụ Mr. Obi. Let Mr. Obi. Obi ụtọ. Obi ụtọ. Happy. Obi ụtọ. Happy. Obi dị m ụtọ. Obi dị m ụtọ. I feel happy. Sad. Obi aṅụrị. Obi aṅụrị. Excited. Excited. Enwere m obi aṅụrị. Enwere m obi aṅụrị. I feel excited.